Igbo ndị ọma na-ege ntị, ọkwa nwanne unu nwaanyị, Nwaada Esther, Queen Esther ka a na-akpọ m. Ị bịa na peji m, onye ji mara m bụ Lady Queen na Facebook na YouTube, Lady Queen. Biko na ụmụnne m, unu nyere m aka ka a na-atụsa ozi a, ka ndị niile na-amaghị ihe gbasara asụsụ Igbo ka ha nwee ike na-amụta, n'ihi na anyị chọrọ ka Igbo anyị, Igbo anyị, asụsụ Igbo anyị na-agbawanye. Igbo agaghị anwụ anwụ, Igbo ga-adịrịrị. Anyị kọ n'ubi onye anyị bịara. Dịka m gwara anyị n'izu gara aga na ihe anyị mere bụ ụda ume, na izu a na ihe anyị ga-eme bụ ihe gbasara mgbochi ume. Mgbochi ume Igbo dị 28. Gịnị bụkwanụ mgbochi ume Igbo? Mgbochi ume Igbo bụ mkpụrụ edemede ndị ahụ ọ na-abụ a na-akpọpụta ha, enwe mgbochi ikuku n'ọnụ. Mgbochi ume Igbo bụ mkpụrụ edemede ahụ ndị ahụ ọ na-abụ a na-akpọpụta ha, enwe mgbochi ikuku. Ọ dịghị ka ụda ume ọ na-abụ a na-akpọpụta ha, enwe anaghị enwe mgbochi ikuku, mana ụdị mgbochi ume a na-enwe mgbochi ikuku. Dịka aha ya si dị, mgbochi ume, ọ bụ mkpụrụ edemede ahụ ndị ahụ ọ na-abụ a na-akpọpụta ha, enwe mgbochi ikuku. Ha dị 28. Ngwa, bịa ka anyị gụọ ya: b, ch, d, f, g, w, h, h, j, kp, q, l, m, n, ṅ, nw, ny, p, r, s, sh, t, u, w, y, z. Ọ ya ka a kpọrọ mgbochi ume. Ngwa, lee ndị a gbara okirikiri. A bịa na mgbochi ume Igbo, ọ na-enwe ọ dị ụzọ abụọ, ekere ụzọ abụọ: mgbochi ume nge na mgbochi ume mkpị. Ndị a gbara okirikiri na ndị a kpọrọ mgbochi ume mkpị. Mgbochi ume mkpị bụ mgbochi ume ndị ahụ gbara abụọ abụọ, dịka mana ha bụ otu okwu. Mgbochi ume mkpị bụ mgbochi ume ndị ahụ gbara abụọ abụọ, mana ha bụ otu okwu. Ngwa, lee ha: chi, gbi, hi, kpi, kwe, nwe, nye, shi. Ọ ha ka a kpọrọ mgbochi ume mkpị. Ọ ya ka a kpọrọ mgbochi ume mkpị. Ndị a niile dị otu otu ka a kpọrọ mgbochi ume nge. Abịakwana na mgbochi ume mkpị ndị a, lee ha, ha dị itoolu n'ọnụọgụgụ. Mgbochi ume mkpị dị itoolu n'ọnụọgụgụ, ebe ndị ọzọ bụchara mgbochi ume nge. O nwekwara ndị anyị kpọrọ mgbochi myiriụda ume. Myiriụda ume ndị ahụ, ọ bụghị na ha bụ ụda ume, ha bụ mgbochi ume, mana ha na-arụ ọrụ ụda ume mgbe ụfọ. Ha dị naanị abụọ. Ngwa, lee ha: mee na nee. Ọ ha ka a kpọrọ myiri ụda ume. Myiri ụda ume Igbo dị abụọ, mee na nee. Ha na-arụ ọrụ ụda ume mgbe ụfọ, mana ha bụ mgbochi ume. Ngwa, lee ha: mee. O nwere mkpụrụ okwu ndị ya na ha na-eso. Ọ bụghị mkpụrụ okwu ọbụla ka ị ga-eji mee mkpụrụ edemede ha adaba n'ebe mgbochi myiriụda ume Igbo. Ọmụmaatụ, mee. Lee ndị ha na ndị enyi ya, ndị ọ na-adabara ya na ha, ndị ya na ha na-esorita: b, gb, kp, p. Ọ ha bụ ndị ha na mee na-esokarị n'azụ. Iwere ya mee okwu: mgbe, mbe, mgbe, mkpa, mpa, dị ga-eze. Nne, myiriụda ume ne, ndị ihe na-esorite dị, ha dị 11, ndị ọ na-adabara ya na ya. Ọ dị ka mee. Mee dị, ha dị naanị anọ, ebe ne dị 11. Ha bụ ndị a n'ebe a: chi, dị, gbi, hi, kwi, hi, je, ke, kwe, le, me, ne, nwe, nwe, nye, re, si, shi, ti, zi. Ihe ndị a niile bụ ndị ha na myiriụda ume ne na-eso. Nke ọbụla n'ime ha iji mee okwu, ọ ga-enwe mkpọpụta, nwekwa nghọta zuru oke. Ọmụmaatụ, nga. Ọmụmaatụ, ndidi, nna, nne, njọ, nkwa, ncha, nga, nghọta, ngige, nza, nza, nta, nnọcha. Ihe ndị a niile bụ ndị ha na myiriụda ume ne na-esorịta n'azụ. O nwekwara ndị myiriụda ume Ndị a na-eji ndị a na-eji ndị anyị na-eji egbugbere ọnụ ala mgbe a na-akpọpụta ha ya na eze, ndị ahụ bụ f na v, f na v. Ọ bụrụ na ị were ha na-akpọpụta okwu n'elu, mfe, mvo. Ihe a bụ myiriụdaume ndị a na-eji egbugbere ọnụ ala na eze. Ngwa, soro m kpọgodu ya: v, f. Ị ga-ahụ na ọ bụ egbugbere ọnụ ala na eze ka ị ga-eji na-akpọpụta ya.